Oh, cause wait this. Aya yipute that eriri were n'ukwu gị. Yipute ya eriri ahụ ekwere n'ukwu gị. Yipute. Achọm that touch. Hey, I want that one. Chineke agbago this girl nga ka ibere tro eriri trouser nika. Asị gị yipute China ahụ ya n'ukwu. Yipute China ahụ ya n'ukwu. Hey, yo, I'm changing n'ukwu. Good evening, sir. Oya was sage. Oya was sage. Oya was sage. Sorry, sir. Oya was sage. Pe me no konye buge puse rie. Pranga bia kwa mko deve sha. Oya was sage. Pe pari hu konye buge puse rie. Hamburger bianca. Akwe mani ha wole ebe aka iba ni hu akwoju m ga ni room we interview. The way phone na la get billion to get lazo. The way phone off ma the way phone off ma. I think it the way phone off ma chile ka bagoko. Go back a small. Go back a small. Go back a small. Kaka get the panota. Kiri muka batranga mbutro na iri pansa. The wakage straight chile ka bagoko. Ke para hu kenaka. Iju watayon. Eh? Tonu aso. Ki ya le ha ge po ka wo skate ka wo blouse. Oh, Nika. Eh? Gene wo neka. Ki yine wo neka. Eh? Yes, Blouse neka. Egra ga mabru blouse jean neka. Ke bia nga bia kwam sa neka. He na faba mana na etiti otoke wo neka. My hawoneka. Like hende nature afaba chunu ni motele. Our Otele Nwere too much kin age a sisi areneka. Ah? That the lay hit you Urugu and I come about put up age I can wait to you. Come back and tell a cabago country I'm going to give me a top in front. Let him not tell you a sisi get the necker. But like over too much. Bow. Then the lay is fashion men go what about to make who give it to you. I'm up. It's a coco. Mba. Eh? Mba. Then the lay pani media ya loco until get Jack wait to you. I'll book as a tuku fulana. Kishi tukurali tukurala telegesi zeneka. Mba. Aya were reverse bia. Were reverse bia. Arabaga gembo. Mba. Lehene ka woji da wendo kandoka. Oh, cause wait this. Aya yipute that eriri were n'ukwu gị. Yipute ya eriri ahụ ekwere n'ukwu gị. Yipute. Achọm that touch. Hey, I want that one. Chineke agbago this girl nga ka ibere tro eriri trouser nika. Asị gị yipute China ahụ ya n'ukwu. Yipute China ahụ ya n'ukwu. Eyo kwa mchen n'ukwu. Enwe China iyi n'ukwu. Embe iro mchen. Enwere gidele ma n'ukwu. Mba. Were phone go. Okay. Aha gị. Onyechi. Ndakpọ Onyechi mepere unu geti ngata. Mama kwa ọ ga-abụ Chukwu mepeli ya. Chukwu ọnọ nga. Ọmụ ebere nga bi replace Chukwu. Chukwu ọnọ nga Chineke agbaghị ọkụ. Ihe ọbụla wụ Chukwu. Elu edi echi ge were ekele ga nyekwe ndị chọọchị. Hafụ na nga ka emere nga bịa nweta di lụrụ. Mma bịa tụ mma n'isi gị. Dem you Chineke agbaghị ọkụ. Onyechi onye. Ugwu. Onye ebe.
Enugu State. Ebe na Enugu. Nkano. Ebe na Nkano. Akebubu. Ebe na Akebubu. Okunano side. Okunano. Ede afọ ole? 30 years. Iji ụmụ ole? None. Eweho. Ilubole di. Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Mom dị ndụ mana mpa m anwụgo. Don't know. Gịnị gburu nna gị? Just ọ yawara alụ. Just like that. Nwa na-enwe nna. Ị gbaala ara mbụ? Mba. E nwere onye ara nọ na-esi nna gị ma ọ bụ nne gị? Mba. O tụrụ ọgbaala gị mbụ? Mba. Egbe eluigwe agbagbole mmadụ n'ụlọ unu mbụ? Mba. Akpata oyi ọwụọla gị n'ara mbụ? Mba. N'Otele kwanụ? Mba. Iji anyụ ike nshi? Mba. Abụrụ gị ọnụ? Mba. Iwe onye iberibe? Mba. Mmadụ ọsara gị na ị ga-aba uru? Mba. Ha akọrọla gị aka n'ala mbụ? Mba. Iwe onye oshi? Mba. Ma ahụ eze gị? O tere gị oje nshi ushi? Mba. Gịnị ka ị na-arụ? Emebu m catering before, but I'm a nursing student right now. Ị hụrụ mgbagha aka na Otele ice mgbagha aka na Otele ice na ga-ewere Igbo kwuo okwu Chineke agbaghị ọkụ bịara nga bịa fakaba ntị ka onye akpụka ntị dị bịa gabịa emebụrụ nkịtị but na ame nonsense student right now na ama nọsụ ndị gwụgha ndị ara ma ndị triti gị nkịta bịara nga bịa asịra mbeke mgbagha aka na Otele ice na ga-ewere Igbo kwuo ụka Ndo. lekpa ntị ya nọ nnọọ ka onye akụrụ akpụka ntị bịara nga bịa asụgara mbeke nwa bingo were Igbo Chineke agbaghị ọkụ. Okay. Esibu m ndị before. Mana before wogide Igbo nwa chi ọbụba. Before wogide ndị Igbo. Esiburu m ndị mgbe gara aga. Mana kịta ana m agazi akwụkwọ. Akwụkwọ gịnị? Ana m agụ nọọsụ. Chebia ga were English unu ji alaga na di emedosaga onwe gị oyi. Ndosa. Sorry for yourself. Ga-ekwuli ụka were Igbo kwuo ya dị straight ka amụ. Ga-ebịa ga were English dị rịgọrịgọ na-enweghị ofu stability ekwugere m nga. Na-aga bịa gwa m sị wee nọọsụ. Nọọsụ ndị ara ka nọọsụ ndị isi na-arị mma. Ndị isi dị mma. Kebish na watch anyị. Mgbe erube m up to 1,000 followers. Eji my phone my sister wee efon gị so nna afọ ka gị na ka o si wee na watch gị so nsị a ka m join godi ka m fugodi so taa ka m si join. Kebe ki wan shi na watch I give bia were bia na. Okay. Ya jo ahụ de pa this girl. Iwe onye ahụ de gị. Abuja. Bia dị so na ahụ de gị. Agwọla gị ara mbụ. Mba. Ha! In on drugs. Mba. Enwe ọgwụ ịṅụ a. Iji aṅụ fura. Mba. Iji aṅụ nunu. Mba.
Enwebe onye chirile gị mere ara nna ma mbụ. Mba. Egbe eluigwe agbagbuole mmadụ n'ụlọ unu mbụ. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele na-eje mee a na-akpọ Davido? Mba, enwe m. Kemgbe ị pụtara ụwa di ọ bịarala gị ga-esi mba? Mba, di abịago mana asịbe m mba. Ka ihe mere na ha alụọ gị? Maybe ọ dabara m na ya. Ka ihe mere ha alụọ gị? Gịnị mere ọ daba ahụ? Alaikere m ya. Ele ihe mere na like ya ego ọ na-enye gị evu ivu? Ọ dị enye m. Oke ọ na-enye gị enye ma chaa ya mere like ya. Yes. Okay. Nwa agbọghọbịa chụwa ego tupu ya alụ di. Gịnị ọkpara afọ ole tupu ebe o kwere gị nkwa marriage? Gịnị ọkpara afọ ole tupu gị mara nọ na-enye gị ego? 1 year, ofu afọ. N'ofu afọ ahụ enwe ego ọ na-enye gị ma chaa. Ebe na ihe nwere isi ọ na-enye m. Ele ihe nwere isi dị otu ole ịchọ ka o nye gị? Ịdị na-enete nwaanyị ọ na-anọ. Ele ihe dị ka, listen to me. Listen to me, let us face reality. Achọm kumu nwoke. What I am doing here is not a joke. Don't joke with me here. Achọm kumu nwoke no nwaanyị wee ohere a wee mata. One of those things na-eme, some of them women reject them. Some of them women are ndị tọrọ n'aka nne na nna till today. So listen, I want you to be plain and be real here. I'm not playing here with you. Ele ihe mere this particular man. Ihe ịchọ ka onye gị ya wuru na ọwụ ihe because according to your na-enyetu gị enyetu. Then ihe dị ka ego ole ka ị chọrọ ka enye gị ya wuru na ihe gara eme ga lụọ ya because o kwere gị nkwa marriage. Gị mechasị mbe na. Ọ na-eweta chacha. Ọ na-eweta chacha. Ọ bụrụ na ọ na-eweta chacha ka m enu ya. Mana ọ na-eweta chacha. Okay. Gị na mmadụ kpara 1 year for a day. When mgbe o nyere gị 10,000, when mgbe o nyere gị 5,000, when mgbe o nyere gị 20,000. O nyere m. Gịnị ka ọrụ gakwanụ gị mata ya? Ọ na-ele akwa. Na Abuja. N'ebe? N'Enugu. O ji amụ eji ego tara nwata na-enye gị ihe ego. Kemgbe ahụ mmadụ ole gwarala gị okwu ọlụlụ tarala gị? Enwebeghị. Enwebe onye ọzọ gwarala gị okwu ọlụlụ? Mana mmadụ ole ka gị na ha tarala? Sọ mmadụ ịbụọ. Nke bụ o ji amụ eji ego nke na-enye gị ego gịnị ya n'ụwa nje. Then nke abụọ bụ onye? Emeka. Emeka ahụ ọwụ onye ebe? Nke mbụ ọwụ onye ebe? Onye Enugu. Nke abụọ onye ebe? Onye Imo steeti. Onye Emeka ọ kwere gị nkwa marriage? Mba. Mana ọ na-ata gị na-enye gị ego? Atabekwa m. Denele ihe iji gị ya na ndị tarala gị ata. Ka esi atabeghị ọwụ na lapski na-eshi enye ndị ya ga-ewefu. Sọnsọ ofu ka ị tara ya atabe ọzọ since ọsọ ofu. Ọ dị ka eziokwu adịghị n'ọnụ. Ikwuola ebe a ka ikwuola ebe a. Ele ka nwa atabego ya wụ sọnsọ ofu. Ele ihe mmiri ba sọnsọ ofu. Mmadụ ịbụọ ka a nyere mmanụ ofu. Sọnsọ ofu nke onye Imo steeti ewezu onye ọzọ. Then nke na-enye gị ego gịnị akpara 1 year gaa ahụ gịnị omega oro? Nke ahụ aga na ọ taa gị.
Otam. Nke abụọ Emeka ọtaghị. Otam sofu. Onye ka gị na-anọdụ ya na-agwa gị ihe ị na-ekwu? Ụlọ ya na-ebe achacha. Mgbe Emeka taghị gị, o ji nye gị ego? Yes. Kezi ihe mere na ịdị ebe Emeka ekweghị nkwa marriage, ka ihe mere na iteke in nke Emeka lụwa gị? Mba m nọkọta na take in na ọsọ ha na m take ya in. Ngwa oke but gịnị ya taga with that? Mba o. Then ka ihe mere na igwe Emeka okwu marriage ebe Emeka agwa gị okwu marriage? Ọkwanụ m nwa ga-agwakwa ya marriage, ọ ma ga-agwa m marriage. But Emeka ji nkụ akpụ ya. Ọ gbanikwa. Ada ị chọrọ ka Emeka ọ bụrụ na ọ Emeka. Ma Chukwu kwado ya. Na gịnị mere? Na ọ bụ na a ga-abịa Emeka. Ma Chukwu kwado ya. Chukwu nke mbụ onye Enugu steeti esi gịnị akụrụ nwa gị. Chukwu akwadoghị nke ahụ. Gịnị ya tagide ga-esi onye ga-ehe ego ga-esi ya nakwa alụ. Emeka jizi ego ga-esi ma Chukwu kwado ya. Ị hụrụ gị? Lanya, look at me here. Look at me here. My rules here, nwoke ọbụla ị nwetara from here should not give you 1 naira. Shishi. Nwoke ahụ osikudu nke onye enyere gị 1 naira, o ruo ofu ọlụlụ, ụnụ ọkwụ ụgwọ isi gị, then ya emewere gị ihe. That is my rule. Ị nwere ihe na-arụ? Do you have what you are doing? Gịnị ka ị rụwa? M na-esi nri. Ị na-esi nri, then ebe ị na-esi nri, kpatawa ego nke gị. Gbaba mbọ nke gị, kpatawa ego nke gị. Tụọ mgbe a na-ataghị nye ego gwa gị okwu ọlụlụ gị kwere for marriage alụọ gị. Tara nga abịa onye akpịrị. Akpịrị tọtọ. Tara nga abịa akara anyị na-enye ya emeghe. Akpịrị tọtọ. Ị nwere lọk ọwụ m nwa ka imitiri. Ka jụọ ndị matara mgbe ndị ntra na ndị ntabarụla mpụ. Nwaanyị ọbụla chọrọ mbịa ihe ọ na-eriwe indomi. Njisi ike isi ya dị indomi ntiri ya wujoro ya keberu mpepe. With otu akwa ya wụ na ọ dịrị possible. Otu akwa by lock. Oricha ya ma ya enye m otele ya ala ma. 500 naira wụ transport money ya because of ọkada ga-drop ya nga moto gị ebi ala. Ebia nga bịa gwa m sị mụ. Wepụ aka n'ọnụ gị Chineke agbaghị ọkụ ebere nga eleghe m anya. Ọkpa ụdị mmadụ ka a ga-eji lie ezigbo ego disifuo ranta gị nnọọ naba gị sọnwe ya chafuo olu ebere onye Enugu steeti nye gị ego ya mere lọ ya o kwekwere gị mkpabareji ọkpụ nne ji abịa n'ime ọnwụnwa ikushi ume ahụ nga egen marịghị aka n'otele eyes hia bara ga ekushigere m ume wara ya agbaghị ebe itolu takwa mpaga ọkwa dị ndụ before gị tohu ta mpaga ọkwa dị ndụ before gị tohu takwa mpaga dị ndụ mpaga onyere gị 200,000 naira dash mbụ nye gị 1 million dash mbụ onye rube m 1 million then onye nke ọzọ enye gị ehụ ga-enye gị then ọ ya mere je damn you gị nwa akpata nyeta nwoke iji anyụ anyị bekwa m mbụ elegbara mkpa iji anyụ ebe itu ego gbamkpa iji anyụ inyu anyụ ọwa ọfụfụ idirede ịgbọ coins dị redi isi gị n'ike amụ eshi coins ndị Europe country gbamkpa iji anyụ obi gị nọ n'ego nwa bingo gbamkpa iji anyụ obi gị nọ n'ego nwoke na-enye gị ego kwa ụgwọ isi onyonyo gị nwere ike ịnyụma ya nga ga enyụma pepe ga enyụma coin 1 naira 2 naira raga bịa gwa m sị enyụbe mpụ gbamkpa iji anyụ gawa anata gị ga na-eche ego la gị nye gị ma atacha gbamkpa iji anyụ genotype gị AS blood group gị O negative phone number gị 09168232132 ọkwa ịma na ihe ọbụla ebere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum Samson na bimit gị ihe achapụ ya isi ote kpọrọ nọmba na ị ga-ahụ Samson ga-eju na fonu gị na
Eho ha were scissors lama ha. Chineke agbaga ọkụ. Aswara. Ngba Samson Bamano ọkpọla nọmba nderiri. Nde na-ekwe nkwa na-eme ndị audio. Labano gamano ọkpọla nọmba. Bishop mgbede ọma sa. Saraka nketa bileta ka gira akwa Chineke agbaga ọkụ bịara ka gị oyi ara. Bịa ga bịa gbapụrụ m bịa gwa m sị m Bishop mgbede ọma. Chineke agbaga ọkụ nwa bingo. Bishop mgbede ọma sa. Ranga bara ahụhụrụ bịa ga makpụrụ. Keki mesa. Dem you jum ke ka mere m kere isi. Mgbara gị sị me ka isi eriri. Ranga bịa jụọ m ke ka mere. Bishop. Sir? Like sit one place, wa bingo. Sit tunga. Ti kwara ihu trailer drive ebranga bịa ga m. Sit tunga. Ikelala ishi all bag. Nwanyi kishi geke. Branga. Elewa ki branga mesaga kadano to mesaga imelielu ge medhala. Ndo. Lanya. Ade nwoke nyege kwenga. Makwa m ka ime ga aka na emegota. Nwoke nyege nga. Nwaanyị ka m chọrọ nwee nji nwoke eme. Nwaanyị ka m chọrọ. Nwaanyị ka ị chọrọ ga-ekele isi ga azụ bịa nga bịa mesara m aka n'ara. Ya this boy ahụ ọ dịkwa gị. Iti ka joke ya. Okay, kwa. Bịa wụ isi ugbu a. Itila ngwu egwu ya isi agidi. Mba na. Isi agidi itila ngwu egwu ya. We phone na la gị bilata gị lazụ. Kelero zana. Onye ke yiri kwenu shower sharp. Weta aka gị n'ala. Kelero zana. Ihe ka aka gị nọkwa na hanga aka robot anụ n'anụ. Ị na-ewetu aka gị na-ewetuli ala. Eh? Ọ na-anọ n'istret. Enyo wa kada ka ị na-agba nke aka gị n'otu a ọ na-agbata ya na ịga hang ya. Mgbe ọ ka Chukwu si wee jem. Otochi gị shi ike gị onye ọkada. Elero sana. Lazo Chineke na-agba gị ọkụ nwa bingo. Lela aka mmadụ. Wepụ aka gị. Lele. Heu. Nya afọla na human being. Enya te wekodi aka gị straight. The way ya straight. Meshilata ụkwụ. Ụkwụ anaghị agbeshile emeshi. Meshi aka gị n'ahụ gị. Lele. Aka na-anọkọta likwa ọnụ. Aka gị ọ dịkwa mma. Ya. Okay. Aka m. The matter for na human being. Enye lọrọ wa ape. Sa? Elọrọ wa ape. Elọrọ wa jaki. Mba sa. Elọrọ wa ape. Elekwele ihe we megidota. Gemota. Mba na-eme ka dị aka nwee ike kwụrụ straight. Ebe ọ na-akwụli nga ekwu nga ahụ, nga ka ọ ga-ebe ekwuru. Gbaalụ nsọ. Na ihe imege ka chimpanzee, na ịhụrụ otu isi emege ka ụmụ anụmanụ gbabara ọhịa. Otu isi emege ka anụmanụ gbabara n'ọhịa. Ebere na ama emeghị interview na mkpọrọ nwa Igbo gbee gị ịghọ anụmanụ nyere ya. Hụkwa isi emege ka chimpanzee nọ n'ọhịa nọ na zoo. Ọwụghọ na asa, ọwụghọ na. Hụkwa isi emege bịa gị na ịga n'ala, bi gị mụta. Gị mụta.
Biko no kpọọnụ m nwa nna adụgo m mkpigo oge gịnị nwaanyị ga-anụ anụ n'ebe a biko nụ n'ebe a ka aka gị na-anọkịta n'ahụ gị nyanwa ya apịatụ dị aka a na-apịatụ wicha aka aka gị nọrọ ya gbaa n'elu ga-emewe ka onye tinye aliluya imeghe aka ka onye tinye aliluya emeghe ka onye kọntrol gị plen awa m ewu trafik aeroplen ma ofeliwe ga-egbegide emegide ga-egbete ya streti aka gị aka ga na streti letet Chineke agbaghị ọkụ nwa bingo gị bịa ga-akwapụsị aka gị ọ ga-akọntrol ya gbatuo ịkpọ m nwa dụsịrị nda kịta ọ pịatuo m aka arịtuo by force dọsụ sịrị ndị a na-arụ kpere ekpere a na-eku eku iji aga ohi abalị iji aga ohi abalị mba eleghị aka gị jikwere na na-agbata agbata iji apụ egbe ụmụchukwu aha na onye wu ụmụchukwu gị ụmụchukwu gị nwa aka gị na-anọ n'ala ọ ka Chukwu si kem Chukwu ka ole kere gị nke nọ n'eluigwe nke nọ n'eluigwe kere gị nwa ka ihe ga-ahụ epu ka ihe ga-ahụ ma isi chim ma aka chimpanzii imegide gị imegide ụta ga-esi m na ọ Chukwu gị nọ n'eluigwe ka iri gị aka gbaalụ m bishọp nwanne iji lee anya m agwa otu ya pụta ana m anụ ihe na-ekwu enwere one lady m chọrọ ikpe ga ahịa wo emebugote ya ọ baghịrị ime gị ntavi nnọọ thank you sir hey ọ ya tụrụ mma bishọp nwaanyị ibe m sorry all mistake nwoke ibe gị one woman were bounce no here chere ana m achọkwanụ bansa ana m achọ sịrịnda eleke wo sịrịnda ọ bansa na chere mkpeghe ya nwee need eme gị interview for 34 years enya nọrọ nọ ka human being na agaghị nọrọ gị na-anọ ka onye chọrọ igbu mmadụ igbu enwe ndị na-anwagbu Chineke elerozana gịnị dị ihe ke gịnị mere gị n'obi mba mgbe ọla m kwuo na ọ na-eche eke na vibrate ọnya ka m ji anọbụ na mgbe ọla m na-eche saut ọ na-agbagharị iwe onye akwụkwọ obi ke ewu na akwụkwọ na mba abụ m onye ọzọ bụrụ onye akwụkwọ obi city back elerozana Chibike ị ga-agawa nga ndị Arabi gị ga-adị aga ịchọ ha select Chineke gị ya mkpọrọ nwa onye ọdọ iwere obi kugbuo ya were aka kugbuo ya ga-achọma nga ndị Arabi my friend Chineke agbaghị ọkụ